Ihe ọgụgụ nzukọ nsọ Katọlik. Ụbọchị 22 n'ọnwa Disemba. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ mbụ nke Samuel, isi nke mbụ, malite n'usoro nke 24 ruo na nke 28. Mgbe ha na-anapụchara nwata ahụ ara, o kuuru ya, kpụrụ otu oke ehi gbara afọ 3, burukwa otu akpa ntụ ọka na otu udu mmanya, jee n'ụlọ nsọ dị nwenụ na Shilo. Mgbe ha gbuchara oke ehi ahụ, ha kpọjere Eli nwata ahụ. Hana gwara Eli sị, "Nna m ukwu, ndeewo, aṅụla. Ọ bụ m bụ nwaanyị ahụ kwuru n'ihu gị kpere di nwere ekpere n'oge gara aga. Ọ bụ nwa a ka m rịọrọ maka ya. Chineke wee nye m ihe m rịọrọ ya. Ya mere, ekuterela m ya di nwenụ. Ụbọchị ndụ ya niile, ọ ga-abụkwa nke di nwenụ." Ha wee fee di nwenụ ofufe ebe ahụ. Okwu nke osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Abụ ọma na azịza ya. Azịza ya bụ: obi m na-aṅụrị ọṅụ nke ukwuu na osebụrụ ụwa. Obi m na-aṅụrị ọṅụ nke ukwuu na osebụrụ ụwa, n'ihi na o meela ka ike m dị elu. Ugbu a ka m nwere ọrụ ịgwa ndị iro m okwu, n'ihi na ana m aṅụrị na nzọpụta ya. Azịza: obi m na-aṅụrị ọṅụ nke ukwuu na osebụrụ ụwa. Anyajiele ụta ndị bụ dike, ma eyiwela ndị adịghị ike ike dịka ajị. Ndị na-eriju afọ na mbụ na-ejezi ọrụ ngo maka ihe oriri, ma ndị agụụ na-agụ na-eriju afọ ugbu a. Nwaanyị a ga-amụtala ụmụ 7, ebe nwaanyị ahụ mụjuru ụlọ gbazi aka nwa. Azịza: obi m na-aṅụrị ọṅụ nke ukwuu na osebụrụ ụwa. Di nwenụ na-eweta ọṅụ, na-eweta ndụ. Ọ na-ezida ndị mmadụ n'ala mmụọ, na-akpọlitekwa ha. Di nwenụ na-eme ka ụfọdụ daa ogbenye, na-emekwa ka ụfọdụ bụrụ ọgaranya. Ụfọdụ ka ọ na-ebuda ala, ụfọdụ ka ọ na-ebulikwa elu. Azịza: obi m na-aṅụrị ọṅụ nke ukwuu na osebụrụ ụwa. Ọ na-esi na ntụ ekuli ndị ogbenye. Ọ na-esi n'ebe a na-ekpofu ahịhịa ewelite ndị nọ na mkpa, nye ha ọnọdụ n'etiti ụmụ ndị eze, iji nye ha ugwu na nsọpụrụ. Azịza: obi m na-aṅụrị ọṅụ nke ukwuu na osebụrụ ụwa. Mbeku. Aleluya, aleluya. Bịa, eze nke ụwa niile. Isi iyi dị n'otu n'okwukwe nke nzukọ gị. Zọpụta mmadụ niile bụ ọrụ aka gị. Aleluya. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Luku dere, isi nke mbụ, malite n'usoro nke 46 ruo na nke 56. Maria kwuru sị, "Mkpụrụ obi m na-eto di nwenụ m, mmụọ m na-aṅụrị na Chukwu onye nzọpụta m, maka na o lee n'anya n'umeala odibo nwaanyị ya. Site tata, ndụdụgandụ niile ga-akpọ m onye dị ngọzi, maka na onye dị ike emerela m nnukwu ihe, aha ya dị nsọ. Obi ebere ya si na ndụdụgandụ ruo na ndụdụgandụ maka ndị na-atụrụ ya egwu. O gosila ike aka ya, ọ chụsachala ndị nganga dị n'obi. O si n'oche eze budaa ndị ukwu, bulie ndị umeala. O nyejuola ndị agụụ na-agụ afọ, hapụ ndị ọgaranya ka ha gbara aka laa. O nyerela Izrel nwa odibo ya aka
na ncheta ebere ya, dịka o si gwa nna anyị Abraham na mkpụrụ ya ebe. Maria nọnyeere Elizabeth ihe dịka ọnwa 3 tupu ọ lọghachi n'ụlọ ya. Ozi ọma nke Osebụrụ ụwa. Otito dịrị gị Kristi.